Govano Anambra State bụ ọkammụta Soludo kpọgo oku ka ejikọ aka ọnụ wee kwalite mba na-agbanye igbo nsogbu gburugburu dịgasị iche iche n'ala Naịjirịa. Onye nta akụkọ anyị n'obi gọọmenti bụ Emmanuel Okonkwo kọrọ anyị na gọvanọ kpọrọ oku site n'aka osote ya bụ Dr. Onyekachukwu Ibezim na Lighthouse Ọka mgbe ndị otu gụnyere ndị sitere na National Emergency Management Agency NEMA nakwa United Nations Development Program UNDP bịara njem mkpọtụrụ dịka otu n'ime njem ha iji wee nyochaa ihe gbasara ọdachi na Anambra steeti nakwa otu a ga-esi wee zaghachi. Gere ebe akụkọ n'uju. Ekene ya bụ otu maka ya bụ njem ha bịa na Anambra steeti aka na-achị steeti ya bụ ọkammụta Soludo kwuru na ọchịchị ya dị nnọọ njikere oge ọbụla iji ka aka ọnụ ya na otu ọbụla maka ọdịmma ndị Anambra. Ọ ga n'iru kwalili na ọ bụ nnọọ ihe mwute na gọọmenti etiti nakwazi mba ndị ọzọ na-abịa inyere Naịjirịa aka enwebeghị ike imemi na ihe dị iche iche na-echere Naịjirịa aka mgba ọkachasị n'ihe gbasara iji mmiri nke na-agba na ụfọdụ mpaghara Naịjirịa. N'okwu ya na mbụ, onye ji ọkwa Chief Disaster Reduction Officer nke NEMA Abuja Office bụ Maazị Terugwa Igwe nakwazi onye ji ọkwa UNDP National Project Coordinator Insurance and Risk Finance Facility bụ Maazị Henry Akwiti kpọkwuru na Anambra steeti ka ọ gbanyesie ike na-agba mbọ imemi na ihe ọghọm dị iche iche tupu o mebie ihe. Ha kpọkwukwaziri steeti a ka ọ bụrụ nnọọ nke ga-etinye aka na ya bụ amụma ewepụtara ọhụụ akpọrọ Disaster Response Contingency Fund Scheme iji wee nwee ego ha ga-eji na-ememi na ihe ọghọm dị iche iche na-echeghị enyemaka si ebe ọzọ abịa. Site na Lighthouse dị n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.